nekwa na Ichie Umuchu ya na Chinasa ndị nke ekwokerekwala nwaanyị fa kwọrọ gbalụ n'ihu akwụkwọ ndị nke egwu alakịrị pụta ụfa pụtara wee na-efegharị n'ihu akwụkwọ dịka Ichie nọkwanụ wee na-etiri Chinasa mkpu ọtụ na-asị ya ụtọ nwa na ife ọ na-amị ya na ọ na-agba ọmịchaa ya ọ naruo Ọnịcha obiri gbogbo a na-amụ ya n'ahụ nke bụzi na ka nya bụ ife onyonyo fegharịchara na ndebe dị Chinasa chụpụrụ Chinasa wee sị na ọ bụghị ezigbo nne agbanyeghị na onwegokwa nwa andị na di ya nọ ndụ si osi n'azụ wee jee n'ala Ichie wee chụpụ ya sị na fa achọzie Ichie wee kwe ya nkwa na ọya anụ ya unu n'anya unu afụ na nkwa Ichie kwerie na ọ bịagokwa na mmezu na Ichie bụkwa tọka ndu n'ọkwa traditional marriage fa bụ efe onu na-afụ ebe a nke anụnwa bụ mgbe a kpọrọ Chinasa na ya pụta ka ọ bịa kene ndebe di ya na ndebe di ya abịagokwa anụ Chinasa wee gbara egwu witi ndị ashebi ya wee nwere aṅụrị wee bịa kene ndebe Ichie dịka fa si wee bịakwanụ ka fa mechapụ ya ifere n'ihu ka fa fichaa ya unyi na pọtọpọtọ fa tere ya n'ihu dịka fa si wee si n'azụ wee bịa n'ala ya mgbe ọ nọ na be di ya wee chụpụ ya unu n'anya na afụ na Chinasa na-agbakwa n'egwu na-enwe aṅụrị ndị bịakwanụrụ nya bụ agbamnkwụ mmadụ bukwara ibu ebe anụnwa ndị bịarụ ka amarụ na eziokwu ka asị na Ichie na ọya abịa ka ọ na ọya abịa Ichie bịakwara nya bụ agbamnkwụ unu n'anya kịta na afụ na Chinasa eyirigo akwa white ụdị akwa oyi kịta bụkwa ụdị akwa Ichie yi faji wee nụ di na nwunye ebe unu na-afụ kịta anụnwa bụ ebe ndebe Chinasa binyere Chinasa mmanya wee sị ya na ya jee chọọ onye bụ di ya ka o binyekwana ya nya bụ mmanya nya gosifa onye ahụ bụkwa na ọdịnobi ya unu makwa na Chinasa si na Ichie bụ love of life ya na Ichie bụkwa afọ unu eriri ya nke a bụ mgbe Chinasa na-agagharị ka o jee chọtakwanụ di ebe ihe mmanya ọ na-emekwa nganga ebe unu fụrụ ya ụdịka gaayị ọ na-eme mgbe ọ na-achọgharị Ichie ya bụ ife abụrụkwa obere ife o wee na-eme ka ụmụazị pịnọpịnọ ụmụazị ọnụ n'ogo unu fụrụ ngabasị ya na ọ bụ ọdịrị obere ife mbụ ya bụ agbamnkwụ nke a mgbe ọ chọtaziri Ichie wee bi ya mmanya mana ọ gwara Ichie na ya ṅụkwana ya bụ mmanya na ya binye ya onye na-esote ya Ichie wee buru ya bụ mmanya wee binye onye sokwana ya wee bịa ebe unu fụrụ kịta abụzi ebe ndebe Chinasa na-agọlụ Chinasa na Ichie ọfọ ogologo ndụ na-arụ isi ike na fa ya amụ ozuzu nwoke mụọ ozuzu nwaanyị agwakwa ọfa na fa ya amụcha ma ejima ya bụ ife abụrụkwa obere ife wee gwafa na etu kịta next year na fa kpọọ ofe oku ka fa bịakwanụ rie ife nwa Chinasa ka ya amụkwa nwa onye mụgolu nwa jegolube di mụta nwa ọ ka ya ejekwa ịtụkwa ime ọzọ na be Ichie ka ọ sị na ọ na-amụ nwa kịta abụziolu onye na Ichie kwarịba ekwokerekwala nwaanyị solobasa ntụrụgede agba n'ihu agba n'azụ kịta ka Ichie ya etisizi mkpu ọtụ ike ụtọ nwa ụdala mmecha nke a na-etizi ya ndị neba na-eti kịta ka Chinasa ya etikwu nke ya unu makwara mgbe ahụ Chinasa na Ichie gbara egwu alakịrịpụtụ na anụ ọkwa ka Chinasa na-eti mgbu ọtụ n'okwu Ichie ka anyị na-anụ ka ọ na-eti ogbuo mo ọlagbuo mo ọbụlọkwanụ mụ na-egbu ya n'ọkwa ya na-egbu m iru Ọnịcha igotalụ m abahụ ụdala mmecha ụtọ nwa emechaa m ife obiri gbogbo a na-ama m na aruo ama na ụfọdụ n'ime unu ka ji nya bụ ife onyonyo wee na-agbọ ncha ọ bụrụkwana ịka ji egwu alakịrịpụta Chinasa hichapụzikwa ya na fonu na Ichie anụbagokwa ya ị na-enenekwa ya wee na-agbọ ncha malụkwa na nwunye mmadụ zikwa ka ị na-enene na-agbanyebukwa na ọbụkwa nwunye mmadụ bifo na kịta anụnwa ị na-enenezie witi ezigbo di ya Ichie anụrụgokwa ya maka Ichie efu ebe iji nwunye ya agbọ ncha ya ọ ya akpọkwalụghị ndị uwe ojii unu makwa na Chinasa bụ ndị ma eme na ọma akwọ ọma ala onweghị dịka staịlị ọlafọ ha Ichie andị ahụ ya bụ nwaanyị bụ tachi ifiari ya mana ọmụgo nwa ya afụdụ kọlọkọlọ na ahụ ya ya afụdụ mma agha ụmụ nwaanyị ụfọdụ ji ude wee gbuwasịcha onwefe ahụ ya afụdụ otu na ahụ Chinasa afọ ya bụ sọ mma ahụ ya amaka ife ya sef ya mana ọmụgo ụmụ one nwanụ ya ndị ya mana ọmụtakwugori nwa jerube di n'ọkwa maka ya ka ụfọdụ ụmụ nwoke ji wee pụta wee na-akwa iri Chinasa si na ya bụ nwaanyị n'ọtọka na ahụ ya amaka na ọmeme na ka o si wee jide amụ Ichie wee na-amịchasị ya wee were amụ Ichie wee na-ekwu egwu na ya bụ nwaanyị bụ dịka nwaanyị fachọrọ na ọ bụ na o nwere nwaanyị amaghị eme maọbụ na ịmaghị eji amụ di wee kweri egwu ọfụma na gụjee n'ife onyonyo Chinasa ka ị marụ ka ihe esi aha ndụrụ ya bụ ife ụmụ nwoke sọpọtụ kwa Chinasa n'ọkwa 60% of ụmụ nwaanyị bụ ndị a sọpọtụ ha Chinasa na ụmụ nwaanyị sọpọtụrụ Chinasa bụ ndị piom ibie ndị na-agbakwa egwu alakịrịpụtụ n'azụ n'ofe abụkwa ndị sọpọtụ Chinasa wee na-asị ya ma ọ ma ịkarịgo n'imere ọfụma unu nezikwa n'anya ọ karịgo ụkwanụ
na ichie anụwagokwa ya fa na-aba abụrụgokwa di na nwunye na onye ebele m na-emeziri kịta bụ nwaanyị ibe m nọ n'ụlọ wee na-ebe anya m anya m ntu aka ichie si wee nụbatara m nwaanyị ọzọ nwunye ichie nke ịbụọ na-ebezikwa anya m anya m na side chicken na-abatagokwa n'ụlọ ya na side chicken ewelugokwa like pray wee bụrụzikwanụ nwunye di ya unu nezikwa n'anya na ichie anụbagokwa Chinaza n'ọkwa nke m nụrụ wee sị ka m wetara unu na anụ taa ka ala eze. Kedu ife ichelụ maka ya? Unu mazikwa n'ọnọdụ ka ichie ejiji wee jide mma n'ebe ndị Chinaza nọ maka na ọ bụrụ na ichie anụghị Chinaza enwere ike ka kịta mana nwaanyị a ji aka ya gbuo onwe ya ma ọ na dipre na-emezi nwaanyị ma ọ na-emezi ya na ndụ ya aghasara aghasa ọghọtazi ife ọ na-eme. Unu afọ na sinsi ichie ji wee kwechi ya nkwa na ọya anụ ya Chinaza wee tutuwe ndụ ya gbanwee ọ bụzie so mma at least ife niile ndị mmadụ na-akụ ya dịte mgbatunata ọ na-enweluzi aṅụrị maka na ọ bụrụ na ichie ekweghị nkwa na ọya anụ ya enwe ike unu fụ Chinaza kịta asị unu na onye abụ Chinaza nwa ịkwụ okerekwe ya gbaa n'ihu akwụkwọ. Ụfọdụ ndị mmadụ aya ekweta maka ndụ ya aghasafụ oke ntu ya ichie sikwa wee nụrụ ya ka mma ka azọgodu ndụ one side ka e wee kwubekwazi okwu ọlakịrịpụtụ agbarụ. Unu makwara abịa n'omenala Igbo nwoke ịnụ nwaanyị ise ọ dị mma mana nke ijezi na-ala nwunye mmadụ na-ala nwunye nwoke ibe n'ihu nwoke ibe nke agha sọpọtụ ọkwọm ya ọ bụ na Chinaza na ichie na-ayị na mgbe a na ọ chọrọ ka ichie nụọ ya o si na be dipụta o wee na-eme mana nke imegidezie nkịta niile na-erikwa nsị n'okwu nke buru na ọ na-akpọ ya nkịta ori nsị imegidezie nke na di na ụmụ ya amazi na gụ na nwoke a na-ayị ọ dụghọnụ mmanụ ịmana ife aya bụ eme na ọ ya dị mma ka ife ị na-emerie mmadụ gị nwa bụkwanụ nke nwoke ị na-ejebe nwoke ibe ije na-emegide ya na-egbu mmụọ ya ije na-ala nwunye ya ọ dụkwanụ mma mmadụ mee onye ya alaike ya nwoke ibe bata n'ụlọ be na-ala nwunye ọlacha ọ pụọ ka ọ ya adoo ya bụ ife aya adịnụghị mma ọkwago ujenụ nwaanyị kịta ndị mmadụ ji na-enwe aṅụrị ịmaji nkịta echi niile nwoke ọzọ abata nọrụ n'ihu na-ala nwunye ya ka ife iyi echekwanụ ifo na ugwu adịghị ya ọ dụghọnụ mma na ịma ife ya bụ mmadụ mee na ọ ya dị mma kedu ife ị na-emeziri ya mmadụ. Ụmụ nwaanyị ka nkụ ivurugoro nọ nke nwa na-anụ di ka ị chọrọ eyi ikwunye nụrụ di na-anụ ya ugwu ihe eburuzi ya pụta n'ihu di ya ị na-emezi ka nwoke marụ ka ọ na-achọ ka ya bụ nwoke nwa ka ọ na-achọ ka ya bụ nwoke dị ndụ. Ọkwa nke nnosi ka m wetara unu na ichie na Chinaza abụrụgo di na nwunye ka anyị maa na ichie nọ ya chịbakwa ọkpị ya n'ụlọ ka utu ya o ya ejekwa kotarịa ọzọ n'ilo ka anyị ghara ịfụkwa ife ọlakịrịpụtụghị ọzọ n'ilo ebe ijekwurukwa nwunye mmadụ a na-amịghị amụ bazikwa n'ime ụlọ zuzikwa ike.